Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Tuzde, Izuụka nke atọ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Zefanaya, isi nke atọ, malite n'usoro nke mbụ ruo na nke abụọ, bidokwa n'usoro nke itoolu ruo na nke 13. Azịgbaa gị bụ onye nnupụ isi rụkwara arụ, obodo mmegbu. Ọ naghị ege ntị n'olu ọbụla, nke ọ na-anabata ntụziaka ọbụla. Ọ naghị atụkwasị obi na adịnwenụ, nke ọ na-anọketa Chukwu ya nso. Aga m agbanwe okwu ndị mmadụ niile ka ọ bụrụ ihe dị ọcha, ka ha niile wee na-akpọku aha nke dịnwenụ, ma werekwa otu obi fee ya. Site n'ofe osimiri Etiopia ndị na-akpọku m, bụ ada ndị nke m gbasasịrị agbasasị, ga-ebute ihe onyinye m. N'ụbọchị ahụ, agaghị emenye unu ihere n'ihi omume unu, nke unu jiri nupụrụ m isi, n'ihi na aga m esite n'etiti unu wezụga ndị na-aṅụrị ọṅụ na mpako ha. Unu agaghị enwe ọnụ ọjọọ n'ugwu nke m dị nsọ, n'ihi na aga m ahapụ n'etiti unu ndị dị nwayọọ ma dịkwa umeala n'obi. Ha ga-achọ nchedo n'aha nke dịnwenụ, bụ ndị a hapụrụ n'Izrel. Ha agaghị emehie ma ọ bụ kwuo ụgha, nke a na-ahụ n'ọnụ ha ire nduhie. Ma ha ga-akpa nri zuokwa ike, o nweghị onye ga-emenye ha egwu. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Onye nwe anyị na-anụ mkpu akwa nwa ogbenye. Aga m eto onye nwe anyị oge niile. Otito ya ga-adị n'egbugbere ọnụ m mgbe ọbụla. Mkpụrụ obi m na-egori n'onye nwe anyị, ka ndị umeala nụrụ ma ṅụrịa. Azịza: Onye nwe anyị na-anụ mkpu akwa nwa ogbenye. Ihu ọbụla chere n'ebe onye nwe anyị nọ na-amụke amụke. Ihere anaghị eme ya ma ọlị. Onye nwe anyị na-anụ mkpu akwa nwa ogbenye. Ọ na-enyekwara ya aka na nsogbu ya niile. Azịza: Onye nwe anyị na-anụ mkpu akwa nwa ogbenye. Mana onye nwe anyị na-agbali ihu n'ebe ndị ajọ omume nọ. Ọ na-eme ka a ghara ichetakwa ha n'ụwa. Ndị ezi omume kpọkuru onye nwe anyị, ọ zara ha, were zọpụta ha na nsogbu ha niile. Azịza: Onye nwe anyị na-anụ mkpu akwa nwa ogbenye. Onye nwe anyị na-anọ ndị obi lowara elowa nso, na-enyere ndị dara mbọ na mmụọ aka. Onye nwe anyị na-azọpụta ndụ ndị odibo ya. Ndị niile gbabara na ya agaghị akwụ ụgwọ ọbụla. Azịza: Onye nwe anyị na-anụ mkpu akwa nwa ogbenye. Mbeku. Aleluya, aleluya. Bịa o onye nwe anyị, atụfula oge, gbaghara njọ ndị nke gị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 21, malite n'usoro nke 28 ruo na nke 32. Jesu gwara ndị isi nchụaja na ndị okenye ndị Juu sị: Gịnị ka unu chere maka otu nwoke mụtara ụmụ abụọ? Ọ gwara nke mbụ sị: Nwa m, gaa ọrụ n'ugbo vaịn m taa. Ma ọ zara ya sị: Agaghị m aga. Emechaa, o chegharịa gaa ọrụ ahụ. Nwoke ahụ gakwuru nwa ya nke abụọ, gwakwa ya otu ihe ahụ. Ma ọ zara ya sị: Nna m, aga m aga. Mana ọ gaghị.
N'ime ụmụ abụọ ndị a, olee onye mere uche nke nna ya? Jọn onye na-eme mmiri Chukwu bịara igosi unu ụzọ ezi omume. Unu ekwenyeghị na ya, ma ndị ọna ụtụ na ndị akwụna kwenyere na ya. Ọbụladị mgbe unu hụrụ nke ya, unu emechaghị chegharịa kwere na ya. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.